Hey, ọ bụrụ mgbe enu ba n'ọsa, mgbe ezi dị n'okwu ụkwa. Agwa m ka esi chefuche ụmụ ihe a niile, chefuche ụmụ nri a niile. Ihe m na-akwado ugbu a bụ ihe a na-akpọ ighu. Ngwa ka ngosi gị ka esi eme ya. Ọ bụrụ na ị weta ighu gị ahụ, ịbachasịa ya ọfụma, buru ya sikwesị n'ọkụ, gbanye ya mmiri, kwuchie ya ka ọ sụọ. Ọ bụrụ na ọ sụte aka, o nwere ike ibutu obere oge, ihe dịka nkeji 30 kwa. Ibutuo ya, ganye mmara ka ọha. Ọ bụrụ na o buru ibu, ị ma na ị ga-esite ya aka. Ị bịa were nkwo gị wee bịa kwobe ya bụ ighu ahụ ọfụma. Nkwo eji ekwo ighu dị iche na nke eji ekwo abacha. Nke abacha nwee ka o si adị, nke ighu nwekwaziri ka o si adị iche. Ịghọtara? Ọ bụrụ na ị kwochie ya, ịgbanye ya mmiri ga-ekwuchi ya bụ ighu ahụ ọfụma, ịsabịa. Ihe eji asị ya ozugbo ahụ bụ na ighu anụnwa dị inu. Ọ dịrọ ka abacha bụ ịsakwanarịa, ịsachapụ ihe niile dị ya ka o nwee ike ghara ị na-anọzi anọ. Nke anọ bụ na ị ga-asụ ya ka inu ahụ pụọ na ya, maka na ị gaghị atanwu ya. Ya bụ na asago m ya nke izizi, gbekwa mmiri saa ya nke abụọ, sachapụ ya ọfụma. Ọ bụ ife ka m si atụnye aka na gị saa ya ọfụma. Ị na ọ gbikwa mmiri nke ịtọ wee kwuchizie ya, rapụ ya ka echi nwee ike ruo. Echi ahụ ruo, ị na ọ bidozie nke bụ ịsa ya. Ọ bụrụ akwa ịsa nke izizi, sa nke abụọ, ị ga-zuo ike. Ọ m ihe m ji atụnye aka na ọsụsụ ya anụnwa. Ịsacha ya nnọọ, ịfụ na mmiri ahụ adịgo ọcha ọfụma, i were ofu taa n'ọnụ gị. Ọ bụrụ na ọ dị ọzọ inu, ị mara na ịsa ya. Ị chọọ mmemme maọbụ ihe ọbụla ị nwere were gbasaa ya, mana ọ na-aka mma ihe na-agụcha mmiri. Buru ya bụ ihe ahụ gbasaa ya ọnwa ihe dịka mkpụrụ ụbọchị 3 maọbụ 4, ganye ka anwụ si acha. Ịma na ihe anọ bụ oge udu mmiri, ya mere na anwụ achaghị ike. Ya m gbasaziri o ruru ihe dịka ụbọchị 3 tupu nke m akpọ. Mana ọ bụrụ na anwụcha ya ọfụma ihe dịka ụbọchị 3, ọ gbaa ọfụma, ọ gaghịzi afịa ahụ etu ahụ. Ya bụ na mgbe ọzọ ka m gosizie ego ka esi ya bụ ighu ahụ. Ọ bụrụ katkist ndị ụka anyị, ha sị gị na ajamasị anụnwa bụ maka mmadụ niile, mana ịnata oriri bụ maka ndị kwadoro onwe ha n'ọkwa Gracia. Ọkwa ifuru, ighu abụghị maka mmadụ niile. Ighu bụ maka ndị wepụtara isi, ọ bụ ndị kwadoro akwado. Ighu ka eji eme ihe omenala a na-eme. Naanị ka a si agwụ ya bụ iweta ọkụ gị, ịgbanye ya mmiri ncha gị, were mmanụ gbanye ya, kwụkọọ ya ọnụ ọfụma, were ogiri gị tinye ya, gbadie ya. Naanị ihe ị ga-agba n'ime bụ fụ na ihe ahụ, ngụ ahụ iji agwanya bụ ighu rọrọ arọ ọfụma. Ọ gaghị agba mmiri ka abacha. I were ighu gị mee gịnị? Wunye na ya, were gwọkọọ ya ọnụ. Ọ bụrụ na mmadụ anaghị diabetes etu a, ya bụ ọrịa shuga maọbụ ọrịa mamịrị, ọ bụrụ na ịta abacha na-amasị gị, mana ọ na-abụ ịtachakwanarị abacha ahụ, ọrịa shuga ga-akpali, taa ighu. Ịtakwanarị ighu, ị gaghịzi ama na ị na-aya ọrịa mamịrị chacha maọbụ ọrịa shuga. Ọ ga-ebutu ya. Ihe eji ata ighu anaghị egbu oge, ọ naghị afịa ahụ. Naanị were ụtazị maọbụ ọjị maọbụ mmemme, nke ọbụla ị were ya wee tapụ ya bụ ighu ahụ ihe na-ekwere ya egwu. Ka emesịanụ ndị nke m, afa m bụkwa ọmalịcha ala Igbo. Ịta ntụ gị ighu ka ọ na-ịta ntụbe ya.